Welcome back to Speak Igbo Today. This is Lesson 6, Understanding Tones, High and Low. Nabata ọzọ na Speak Igbo Today. Nke a bụ ọmụmụ nke isii, ịghọta ụdaolu, enu na ana. In this lesson, you will learn what tone is and why tone matters in Igbo. N'ọmụmụ a, anyị ga-amụta ife ụdaolu bụ na ife kpatara ụdaolu ji dị mkpa n'asụsụ Igbo. Igbo is a tonal language. Igbo bụ asụsụ nwere ụdaolu. This means the pitch of your voice can change the meaning of a word. Nke a pụtara na enu ma ọ bụ ana onu gị nwere ike ịgbanwe ife okwu a pụtara. In Igbo, tone is part of the word. N'Igbo, ụdaolu bụ akụkụ nke okwu. Today, we will focus on just two tones, high tone and low tone. Taa, anyị ga-enekwasị anya n'ụdaolu abụọ, ụdaolu enu na ụdaolu ana. High tone means your voice goes higher. Ụdaolu enu pụtara na onu gị na-erigo enu. This is a high tone. Nke a bụ ụdaolu enu. Say it with me. Kwuo ya na m. Low tone means your voice stays lower. Ụdaolu ana pụtara na onu gị na-anọ ana. Listen. This is a low tone. Nke a bụ ụdaolu ana. Say it with me. Kwuo ya na m. Now listen carefully. The same word can have different meanings because of tone. Ugbu a, gee ntị nke ọma. Otu okwu nwere ike inwe ife dị iche iche ọ pụtara n'ihi ụdaolu. Listen to these two words. Àkwà. Àkwà. These words are spelled the same, but they do not mean the same thing. A na-ede okwu ndị a otu, ma ha apụghị ịpụta otu ife. Àkwà means cloth. Àkwà pụtara cloth. Àkwà means to cry. Àkwà pụtara ịkwa akwa, to cry. The only difference is tone. Naanị ife dị iche bụ ụdaolu. You do not need to memorize this now. Just listen and notice the difference. Ị kwesịghị ịmụ nke a n'isi ugbu a. Naanị nụrụ ma mata ọdịiche dị n'etiti ha. Tone is not about stress or emotion. Ụdaolu abụghị maka itinye ike ma ọ bụ mmetụta n'okwu. It is about pitch, not loudness. Ọ bụ maka enu na ana unu, ọ bụghị iti mkpu. You are training your ear, not being perfect. Ị na-akụzi ntị gị, ọ bụghị ede zuru oke. In the next lesson, we will practice more examples where tone changes meaning. N'ọmụmụ na-esote, anyị ga-eme mmega n'okwu ndị ọzọ ebe ụdaolu na-agbanwe ife ha pụtara. Thank you for learning with me.
See you in the next lesson. Daalụ maka ịmụ ife na m. Ka m fụ unu n'ọmụmụ na-esote.